ga-emerube mmemme International Youth Day bụ nke na-emerube n'abalị 12 n'ọnwa Ọgọst afọ ọbụla iji wee gọpụta ihe gbasatara omenala usoro ikpe nkwụmọtọ na ihe na-emetụta ndị ntorobịa. Isiokwu nke afọ anyị nọ n'ime ya bụ n'olu bekee Youth Empowerment and Sustainable Future. Onye ntaka nke Chukwuchukwudị wetara anyị akụkọ a. Okwu ya maka mmemme ahụ, otu onye nọ na ọlụ mgbasa ozi bụ dọkịnta Ifeanyi Obiefuna lụtụrụ aka na ihe na-echere ndị ntorobịa aka mgba bụ agụụ yana enweghị ọlụ ziri ezi, ọkacha ịlụ ọlụ ma enwetana ego kwesịrị ekwesị na a ga-akwụ ha site n'aka ndị ụlọ ọlụ nnọrọ onwe. Dọkịnta Obiefuna gakwara n'iru gwa ndị nne na nna ịdị njikere inyere ụmụ ha na-eto eto aka inwe ihe ha ga-alụ mgbe ha toro, ọkacha na ntorobịa ha, ịhụ na enwe ihe mgbanwe na ndụ ha, ma kwukwa ka onye ọbụla jikọ aka ọnụ ịhụ na ahụhụ ndị ntorobịa na-ata bụ ihe etinyere ọnụ na ya. N'okwu nke ya maka ụbọchị ahụ, onye ọzọkwa nọ na ọlụ mgbasa ozi bụ dọkịnta Stanley Ọnụnkwọ kwusiri ike na ndị ntorobịa na ala Naịjirịa bụ ndị ọtụtụ ihe na-echere aka mgba, ọkacha n'ihe gbasara enweghị ezi ọlụ nchekwa yanakwa ime ka ebe ọbụla bụrụ ebe ndị ntorobịa ga-alụpụta ọlụ aka ha, ma kwukwa na ọ bụ na ọnọdụ agbanwere ihe Chukwu ji chọọ ndị ntorobịa mma bụkwa ihe agaghị apụta n'uju ya. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.